Ụtụtụ ọma ụmụ Igbo daalụkwanụ ekene m unu. Ana m ekene m na-agalụ Blue-Man, nnukwu mmadụ, mmụọ na-apụ apụ. Na-ekene ijele nwanyị, na-ekene Sevio, ekene m gabachakwa ole ọchịagha, ọchịchara asị ya chịwakwa ọzọ. Dike, ana m ekenekwa gị, ọ dịkwa ka ihu ọhụụ ka iwu ma amaghị gị mana ya ka anyị na-agakwa n'ihu. The mayor of the city, mayor ị ga-adị mayor cherekwa anyị na-agakwa isokwa na ndị na-achị anyị. Ana m ekene ezigbote nwanne kachasị nwanne njem ọnụ, onye dịka mmiri mara ugo, mmiri ọngụ mara ugo. Ana m ekene gị ụtọ ọma. Ana m ekenekwa nwaada anyị nọ na bie nwaanyị makalịa Egovin nwa, Stainless nwa, Evergreen nsị na gị malụ mma na-aga na ibe anyị na-echekwa na nwa nsụnsụ. Ụmụ ibe ndị be anyị na-akpọ nwa nsụnsụ, ụmụ nwaanyị be anyị na-abịa nwa nsụnsụ anyị ka anyị na-eche nya mọltụ ga anyị aṅụ mmanya anyị acha nya ụdara achago anyị ahafụzi ya ka ọ daa na ka afụfụ ya afụba na ibe a na-ekwukwa n'okwu mmadụ okwu mmụọ, a na-ekwu na okwu anyị niile ga-erutecha anyị aka. Na-ekene ndị nọ na comment section. Asị m ya gachala onye ọbụla ka anyị si wee che na-awụ njọ. Ka anyị gbapụ ya ọsọ, ka anyị gbapụ ya ọsọ. Oke nwa Blue-Man nọ kenegwu efugoko ya ịnọkwa nso agbanyewo onye izu mbụ ụzọ kene Blue-Man mmụọ na-apụ apụ mkpamkpa ekwudebe onye ụbịam atakata abụọ egbe a na-agba anyanwụ ntụrụ gawa okwuru mebere n'ụbọchị nkata aba agbakwo Chukwu ka bịa nwa ekekara iwe niile ọmama amasị onye m otu o si wee ka ụwa mana mmadụ amaghị otu o si wee ka onwe ya. Akpọkuo m ya, akpọkuo m chi anyị niile n'otu, akpọkuo m ndị ichie, akpọkuo m ụmụada, akpọkuo m ụmụ ọgbụ, akpọkuo m ndị otu anyị, akpọkuo m mmiri. Akwanụ nzu ka anyị ji n'aka wee na-akpọku mmụọ niile na-emere Igbo ihe ọma. Akpọkuo m akpụ wee sị akpụ ya bịa ka ọ maa nzu. Nsị Chukwu okike abịa ma ya bịa maa nzu, nsị ebe n'ebe ya bịa maa nzu. Nsị ikwikwii nnukwute nnụnụ ahụ na-agbara anyị ama mgbe ọ na iwe ọjọọ chọrọ ime wee sị ya bịa maa nzu, wee sị agbụ ọkaleta ya bịa maa nzu. Kpọọ ndị ichie ka m na-akpọ na nzu ba bịa maa nzu na ba maa anyị wee maa. Maka na ọnụ mmadụ bụ ọnụ mmụọ. Akwa na ọnụ mmadụ ka anyị ji wee na-akpọkụ ha nwawu mmụọ wee na-asị ka ha bịa nọnye n'etiti anyị. Ha bịakwana ka ha maa nzu. Mmụọ niile na-emere anyị ihe ọma anyị na-akpọku ya. Ndị nna nna anyị ba anyị akpọkuo ba. Anyị wee na-asị onye akpọrọ nwanne ya bịa na anyị amachakwa aba nche niile na anyị ka gwụkwa nwata na-asa ahụ n'afọ n'afọ, ụmụazị na-asa ahụ n'afọ n'afọ. Anyị wee sị na ọ ya agazila anyị dịka anyị yi ikpe n'ụbọchị nke taata na iwe ọnwụ na anyị kpere ebe a ihe ga-eme n'isi anyị. Wee echiche obi anyị niile nke ahụ na-awụ njọ na a ga-emezuru anyị ya n'ụbọchị nke taata. Na nzu onye na-amakwanụ ka amapụ anyị unyi ma anyị nzu maka na nzu bụ ihe ọma. Maka nzu onye Igbo ọnwụ na ịbata na bie onye gị nzu ejezina echewe na omege onye ha gị nzu ma nzu ịma nzu ihe ọnwụ na onye ebirie ya obi dị ọcha, maka nzu na-egosipụta ihe dị ọcha. Ajọ mmadụ anaghị asọ nzu na onye ọ na-asọ ọlụgụ nzu ma na ihe ọma wiwe ga-eme na akwa okwu ihe ọma nke a na-ekwu. A sị na ebe ọbụ na anyị nọ n'ụbọchị nke taata na mmụọ nọ n'obodo ahụ anyị nọ na ya wee ezigbo mmụọ nke na-emere obodo ahụ ihe ọma si na ọmụmụ ahụ wee ga-ezute anyị. Na akwa nkụ dị na mba na-eghelu mba nni, a sị na nkụ dị na mba nke ọnwa na anyị nọ na ya ga-ezute anyị. Na akwa ihe ọma dị na mba anyị nọ na ya wee ga-ezute anyị n'ọwụ ihe ọjọọ. A sị ihe ọma dị na beba lute anyị aka, ihe ọjọọ dị na beba dịkwa alọba. Maka na anyị so ha wee mee o metere nya buru n'ibe anyị na-agọ n'ọfọ mmete mburu ngoa imete iburu nke gị n'ibe ọma ya emere anyị niile ka anyị na-ekwu okwu n'ụbọchị nke taata wee sị na akwa n'ụbọchị eke ka anyị na-anwa nzu a
wesị na eke eketara anyị ife ọma na mbọsị njọ na ụkwụ ama mpụ na ahịa anyị ama na onye ọnwụ na n'ebe a ma ọbụgodu n'ebe ọbụla ọ nọ ọ bụ mmụọ nwaanyị ọ bụ mmụọ nwoke nke na-echere anyị aja echiche wee sị na echiche agha abịa na mmezu amawa m nzu n'isi onye ọnwụna n'ebe a n'isi ndị nọ na bọks n'isi ndị nọ na kọment sekshọn n'isi ndị nọ na FYP ndị nke na-ege anyị ntị amawa m nzu n'isi unu wee sị na anyị niile ga-awake dịka anyanwụ mana anyị ga-ada dịka anyanwụ asị na anyị ga-enwu ka ọkụ mana anyị ga-anyụ ka ọkụ anyị ga-ada ibubere ntụ ka ọkụ asị na anyị ga-azụ ka afịa mana anyị ga-ana ka afịa asị na iwe onyinye anyị dị n'elu asị ya lute anyị aka ọ dị na mmiri ya si enu mmiri ọ dịkwanụ na ya pụọ ome asị na mgbọsị njọ na ụkwụ ama mpụnata anyị ama na ọ fụrụ anyị cheta iwe gburu nwa egbukwa ya onye fụ anyị jebere anyị aja ije asị na ọ ya eji ya na wee zelu mmiri nwa agadi nwaanyị nke ahụ na-etere anyị aja ube asị o techakwa anya dee niile ka o nene ka ọma ka o si atọ na ibe anyị na-agụkwa n'ụwa ọfọ ka anyị na-agụ n'ụbọchị nke taata a sị na nwoke ji ọfụ nwaanyị ji ọfụ mana ọfụ ma onye ji ya okwu ka anyị na-ekwu ekpere ka anyị na-ekpe anyị wee na-asị na ka anyị rịọrọ n'ụbọchị nke taata ka ọ ga-emere anyị site n'aha ndị aja ana enu igwe na nne ana ka anyị kpere ka o lee n'aha Chukwu okike abịa ma kere iwe niile mmadụ ka ịbụ daalụ onye mako send your request onye